nwanne a na-eji mba ise agba nwaanyị titi ị chọrọ itozu nwaanyị were Anambra oke megide imagine na ị chọrọ ịgba nwaanyị titi na aga bịa were mba ise bitostu nwaanyị ele ihe ị ga-agwa dị gị asụ ndị ọgọ m rube ka gara awụgharịwa ma dịkwana onye ọdọrọ m ọgwụkwado otu m jere lọvụ ọ gị hwe kwere achụgharịa gị hwe ga-esi mfara ya dị echile gara aga nga ahụ a ga-abịara m la ya jụ ese gasị agadọrọ agara la kichin ma mfere la kichin ga aha sa agagọrọ la keda kasa achịghị mada anwụrụ ma nọkwara nga ahịa kọfụ ha echebiri gị wa akantị ọ na-echọrọ ịgba nwaanyị atara ikpere Enugu wawa Nkanu ka ị ga-agwagwana dị gị excuse m hello nwaanyị ọma ịmụkwa anụ mfụ ala eli ga-enyela kpọrọ ọhụgụ nso unu ohu gọnụ bụ nwaanyị la-atọ ezodụkwagoyo gọnụbala iku n'ugwu aha m ụbarụ Fred nkeke yilacha egbu onye ọsọ na nwoke lejiri onwe nwaanyị laghachi ya ọhụrụ ọmaba odobe anyị ogboro nwaanyị go ịghọtara ịma ọdụkụ veri bara watafta ọla akparị na ihe denugo mụlagala abụ ji ara ndị ọpụ abụkwara m stọdi ejikwuru mụ na akwụkwọ abụ m stọdi Nsụka efinichikwuru m lekchọra m kịta ya bụ m lafụta chihụ maka n'ogo marago m lagala abụla eji rileshọn ngwa nwunye n'ugo nọmba m imeburu ikpọ m ama m lidu bizi nwanne aga ụsọrị ọ ga-ebịa na aga bịa were ngwa ada ndị otu gara ahụ ụwa nnụ adakpaso enu mere ịma na agbakọ hela mmadụ baala ma ọmadụ eji agbakọ n'ire ọma mbụ akụ ndị ire ji akụla paakụ enyi nwoke maịkụ ka ahụ nyere chekụ ehi ahụ chekụ ọnụ ndị otu anyị ga-ejikwara gbakọ anyị hụrụ echi nwanne asụ ahụ adịcha ụtọ na iji agba nwaanyị titi bụta asụ ahụ dị shapụ bụta iji agba titi adịghị mma ịchọrọ ịgba nwaanyị titi were Anambra nye olu bikwasa aka na moto dị shapụ na-enye olu nke ilu ka esi ka isi wee jụọ na mbịalụ wee jụọ ese asị na ijebelu salon ịghọtago anyị ma na o nwere ife oyi mgbe adọnụmadị na salon ebe ụmụ nwaanyị na-eme isi na mmadụ na-etofekwa na efere eloplem baiba ịghọtago ya ka ndị saịdị ka nye food injinia na-alụ ụmụ ụgbọ fasina ma echenji my top cylinder na eme na ji gaad abụrụ moto ihe azụba na ebe azụba na Asanenti maọbụ na Ọnịcha maọbụ Nnewi ihe place ọda ịghọtago emerụghị ya kago ya ka ha asị na ọya akpọgo m na fon asị na ọya bata in 2 weeks time paak arịva moto na workshop weta exam Range Rover Sport wee jebe wọf ka mmara ife ji ngwa afịa m maka na nri na ejent ọkọrọgbada na mmeneva 10 million for each 40 feet ndị elefachek fana kachiri money wee take exam flight wee jebe Abuja ka m na-abata kịta ụmụ mgbe m na-agba m na anarị atụ anya m na Itali a na-akpọ na Indonesia a na-akpọ na Thailand ịghọtago a na-akpọ na Istanbul Turkey nsite ba ma fly out na ma kpọkede gị somewhere ka anyị take n'ife arụ na mmadụ ka ewe ịghọtago the girl gasị your wish is my command. Alright, ladies and gentlemen, I'm MC Uncle O, the Bishop of Comedy, hanging out here with my big brothers and sisters in the house. I thank all of you that have been posting my comedy skits. Even though I'm on a room now, picture here, what I go away, now, na phone, yeah, my friend, you're doing good, I'm not my house. Oh my God, I'm sorry, you people are doing good, you're doing good. There here. Oshigilobi, there here. Bomb na 08035705812. You got in my account number. I want to chair. Much respect to His Excellency, the Governor of Imo State, the 3R Governor, Reconstruction, Rehabilitation, and Recovery. Distinguished Senator Hope Uzodinma, the Executive Governor of Imo State. I will pray that you do what we want you to do. I need to break him. He kwesịrị ime ụsara ebe m bi na World Bank ana m paak moto m na dị suit wọrọkwụla try and do something. Much respect to my governor in Abia State, His Excellency Okezie Victor Ibazu. Thank God for your life, healing you, making you come back home safely. And I want to use this opportunity to thank my friend and sympathize with him for the death of his mother, Kevin Jumbo, the Abreba first son. No, darling, see you next time. MC Uncle O is the man to watch. MC Uncle O is the man to tell you what will make you laugh. Ndibo, yeah.